ịsaala chi otu aka m si na-anabata mmadụ niile n'oge orejiela nke taa ka anyị gbapụ ọzọ n'ebugogo ọbụla. Anyị ga-esite na steeti Lagos malite nke taa. Na steeti Lagos, otu onye ụkọchukwu onye chukwu ya adapụla n'ụkọ ya ọ mazịkwa ihe ọ na-akọ, aha ya bụ Pasịtọ Michael Olise, ka ha nọrọ n'abalị anọ nke ọnwa Mee afọ 2022 ma ya ikpe ịnọ n'ụlọ nga ruokwa mgbe ọnwụ ya, ya bụ mkpụrụ ọka ịnọ n'ụlọ nga ruokwa mgbe ọnwụ ya. N'ihi gịnị? Onye ụkọchukwu a jiri hama jip ya kwabara ụmụ nwanyị na enyi ya nwoke abụọ na keke ha. Ụmụ nwanyị ndị a bụ ụmụ ejima gbara afọ 12 ka o lere hama jip ya kwabara ha na keke. Ọkaikpe kpere ikpe abụọ, ọkaikpe Abiola Soladoye nke ụlọikpe Ikeja nọrọ n'abalị anọ nke ọnwa ma onye ụkọchukwu arụrụ ala. Onye ụkọchukwu abịara n'ọnọdụ mkpi ebule mgbe ma ya ikpe ịnọ n'ụlọ nga ruokwa mgbe ọ ga-anwụ. Na nke a mere na afọ 2017 n'ọnwa Nọvemba, oge nne na nna ụmụaka ndị a lere ụmụ ha ndị nwaanyị hapụrụ onye ụkọchukwu asị lekọtara anyị ụmụ anyị ndị nwaanyị aka anyị gaa olili ozu, ya bụ na anyị lọghachi anyị akpọrọkwa ụmụ anyị. N'oge a ka onye ụka a weziri ohere a werezi hama jip ya kwaburu ụmụaka ndị nwaanyị a na keke ha. Apostle, we hear of this. Ọ dị egwu, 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 ọ dị egwu. Onye ụkọchukwu abụọ Michael Olise bụ onye ụkọchukwu n'ụlọ ụka Anointed Choosing Vessel Ministry nke dị na Okota, steeti Lagos. Ọ bụ otu onye nebo ya bụ onye jideziri ya oge ọ nọ na-achụgharịzi otu onye n'ime ejima, dịka ofu onye ejima ahụ jizi peteri ya n'aka gbapụta ọsọ na-eti onye nebo ahụ abịa ahụzi onye abịa kwupụtazie ya ka a nọziri n'abalị anọ nke ọnwa a ma ya ikpe ịnọ n'ụlọ nga ruokwa mgbe ọnwa ya. Chineke lekwe onye ụkọchukwu nke a kwesịrị ịkụzi nne na nna ihe ọ bụghị mmadụ niile hụrụ gị hapụrụ ụmụ gị si ha lekọta ya, ọsọkwa ya wụ nwa gị nwoke maọbụ nwa gị nwaanyị, mba, mana onye ị na-enyefe nwa gị n'aka si ya lekọtara gị. Ara enye oke azụ dobe. Ọgwanụ mmemme niile ka ị ga-agawacha. Ọ mmemme niile ka ị ga-agawacha. Gị gawa n'olili ozu eleghị anya ụdị onye nwere agbasa ahụ gị. Ya bụrụ na ị hụla na n'ụzọ ahụ dị anya, ije dị anya, gị nọdụ ala eleghị anya gị ziga ego si ha tinye aka na mmemme olili ozu ha. Ọ dị mma, onye ụkọchukwu a ngwa sakpuru ala ka mpịawasha gị anya ịrụọlara sakpuru ala ọsọ ngwa izuzugbuola onwe gị. Ọ dị egwu. Chineke lekwe mmadụ ikere site na nke ahụ mere na steeti Lagos ka anyị na-akụgbu ugbu na nke mere na steeti Ebonyi. Na steeti Ebonyi, otu nwata nwaanyị ahụ ya bụ Ugochi Nworie ka akụkọ kọrọ ugbu a na-achọtala ozi ya n'ụlọ oriri na nkwari. N'ụlọ oriri na nkwari a ka kọwara na nwata nwaanyị a na ụfọdụ ụmụ nwoke so bata n'ụlọ oriri na nkwari a. Oge ha batakwara ha na-abata dịka enyi, mana oruzie oge eruru agazie n'ọnụ ụlọ ahụ ịchọpụta ma ndị ahụ ka nọkwa ya. Ihe a chọtaziri bụ ozu Ugochi Nworie dịka ekere ya aka ya abụọ, kee ya ụkwụ, were ihe machie ya ọnụ. Achọpụtazie na achapụla keke ya. Charlie, there is God. Ọ dị egwu. Nke a mere n'ụlọ oriri na nkwari a na-akpọ G Hostel nke nọ na G Hostel Junction dị na Abakaliki n'abalị abụọ nke ọnwa Mee afọ 2022. Ọnụ na-ekwuru ndị uwe ojii na steeti ahụ bụ Lovet Order kọwara akụkọ dịka nke mere eme ma kọwaa na nnyocha amalitela n'ozuzu oke dịka a na-achụsozi ndị kpara arụ a. Nke a kwesịrị ịbụ ihe mmụta nye ụmụ agbọghọ. Nwa afọ ojuju na ihe ahụ ị nwere, nwa afọ ojuju. Ị na-apụkwa gwa mmadụ ebe ị na-aga, gwa mmadụ si lekwa onye m na-aga na nke ya, lekwa aha ya, lekwa akara ekwentị ya, lekwa ebe m na-aga. Adịghị ama ama. Ọ dị mma. N'agbanyeghị na ụnụ agbaala ọsọ, a ga-ejiderịrị ụnụ. Ndị uwe ojii amalitela ịchụso ụnụ, mana ebe a ga-ejidere ụnụ ka mgba ego n'ụlọ egbe AK-47 n'ụkwụ ha. A ga-ejiderịrị ụnụ na-awa anya. My sisters, if your child
laws, will you stay and keep quiet? Ọ dị mma site na nke ahụ mere na steeti Ebonyi ka anyị na-akụgbugba na nke mere na steeti Imo. Na steeti Imo, ndị ikpe egbe anapụghị ịkọwapụta ndị ha bụ awakpola ndị uwe ojii ndị nọ n'otu checkpoint nke dị na Okpoefi Junction Agwa Ejemekuru n'okpuru ọchịchị kansụl Oguta n'abalị 3 nke ọnwa Mee afọ 2022. Anya hụrụ ka ihe mere si mesi na ndị uwe ojii a nọ ebe a na-arụkwa ọrụ nchekwa na-anakwa enwekwa ihe ha anaghị ewetala chọrọ ịnụ m ya n'ọnụ chọrọ ịnụ m ya n'ọnụ ha na-agụ ụtụ ebe ahụ ka ha nọ oge ndị ọkpa egbe a na-apụghị ịkọwapụta ndị ha bụ wakporo ha gbanyere ha egbe ma gbagbuo otu onye n'ime ha. Ha kwụsịghị ebe ahụ oge ha gbagburu nwa amadi ahụ ya bụ Okam Effort, onye bụ onye Assistant Superintendent nke ndị uwe ojii. Ha gbagburu ya ma lezie hama jeep ya, were mma chapụ ya, buruzie hama jeep gbalaga. Hey! Ọ dị na a chọrọ iji hama jeep a emesu ya ka a chọdịrị eji agwa abacha. Ọ dị egwu. Anya hụrụ ka ihe mere si mesi na ndị uwe ojii ahụ n'ebe a na-arụkwa ọrụ nchekwa, na-enyochakwa ụgbọala, nọrọkwa ebe a na-anakwa ndị ji ụzọ wuruwuru esipụta mmanụ ya bụ ndị bọnkre na-anapụtakwa ha ego ebe a na-anapụta ha ego ụkwanụ. Mgbe ahụ ndị ikpe egbe na-apụghị ịkọwapụta ndị ha bụ wakporo ha, gbanyegara ha egbe, gbagbuo otu onye n'ime ha, gaa ebe ahụ chara ya hama jeep ya, were hama jeep gbalaga. Ọ dị egwu. Ọ dị mma n'agbanyeghị na agbaala ọsọ, ịkwafu ọbara adịghị mma. Mgbe a ga-ejiderịrị ụnụ n'ụkwụ ha AK-47 n'ụkwụ ha ejiderịrị ụnụ, gbagba na ọsọ a ga-ejiderịrị ụnụ. Ọ dị egwu ihe na-eme. Site na nke ahụ mere na steeti Imo ka anyị na-akụgbugbo ya na nke mere n'isi obodo ala anyị Abuja. Ndị ụlọ ọrụ nzirịta ozi n'ala anyị ma MTN, Airtel, Etisalat na ụmụ ogbogbo tigbo ha niile ha gbakọọla ọnụ dee otu akwụkwọ ederede degara ya ụlọ ọrụ NCC si ha anyị amalitela ịtụ atụmatụ iwego ọnụego azụmahịa garuo n'ogo 40%. 40% onye ha ga-ewegozi ọnụego anyị ga-azụ azụmahịa n'ala. N'ihi gịnị? Na ọnụego eji emezi arụ ọrụ n'ala dị arịala lino ya bụ na anyị chọrọ ịzụ nka ọ dị ọnụ, anyị chọrọ ime nka ọ dị ọnụ, ụgbọala njem ọ dị ọnụ, ụgbọelu njem ọ dị ọnụ, ihe niile arịala. Ka ha bụkwa n'ịnụ anyị anụrụ onwezikwa ego dị anyị n'akpa, mgbanụ anyị ga-ewego ha elu. Ịma a na-emecha ihe ndị a niile a na-eme ihe ndị ọnwụ ogbenye ka ha na-emetere ọnwa anyị nwata ga-ahụhụ ya ọnwa anyị nwa. Ụlọ ọrụ nzirịta ozi ya ndị ji aha Association of Licensed Telecommunication Operators of Nigeria dere ozi leta degara NCC gwa ha sị n'oge na-adịghị anya ma kọlụ ma SMS ma data ha niile ga-arị, ha ga-eji 40% rịa. 40% ọ ihe ha ga-eji rịa. Your account is too low for this call. Dial star. Ọ dị mma nke ịkpọ n'ekwentị ga-esite na naira 6.4 gbagoro elu ruo naira 8.9. Ebe nke SMS ga-esite na naira 4 gbagoro elu ruo naira 5.6. Hey! Anyị ga-ahapụrụ n'ala ke Ọkwa ndị ọzọ kpatara ha na-abụ ndị ndu. Anyị tiri unu ebe ahụ kwunu mee ka ọnọdụ ndị ogbenye dịkwuo mma. A na-emezi ka ndị ogbenye na-ata ahụhụ kwa ụbọchị. Ma onye isi ala, osote onye isi ala, onye isi sineti, onye isi ụlọ ọrụ nnọchiteanya etiti, unu niile nọchi ebe a, ma ndị omeiwu niile nọchi, unu tikọtachi isi unu. Ma ndị nke a isi ha dị mụrụmụrụ, ọ ga-adaba adaba n'isi m ka mba n'isi nke m. Gbadezire m isi unu. Ọ ha ga-ala unu isi. Ngwa dezie.
Onye mmadụ na-aga anụfụrụ n'alaka. Ọ dị egwu. Ọ dị mma onye ọma. Ọ ka bụ n'oge OREJIELA ka mụ na gị ji na-anọrị nke taa. Biko nyere m aka kesaa onyonyo a ugbu a biko ị nụla. Akụkọ ndị ọzọ ka m ga-ewetara gị ya bụrụ na m lọghachi. Biko apụkwala. I like it. Nwanne m erie gị erijala gị o. Ọ dịkwanụ mma na mmadụ ga-eji aka ya na-asa onwe ya ahụ ncha abanye ya n'anya. N'obi juju be that. Swift Sea Properties and Travel Consultancy nke nọ na nọmba 9 Egbu Road First Floor na Lowere bụ nnọọ ụlọ ọrụ mara nke ha riri n'okwu ịzụpụtara gị ala, ịzụpụtara gị ụlọ maọbụ inyere gị aka repụ ala gị maọbụ ụlọ gị. Ọ gwụbeghị ho, ha na-enyere ndị mmadụ aka ịhazi akwụkwọ ikikere njem visa ma nyerekwa ha aka ịgbatara onye njem tiketi ụgbọelu n'oge njem ya. You say it, Swift Sea Properties and Travel Consultancy adịla registered o ma kpụrụ chem ịhụ na ihe niile na-achọ n'uko elu kamgbe ị ga-achọtazi ya n'uko ala. Anyị nọ na nọmba 9 Egbu Road First Floor na Lowere Steeti Imo maọbụ ga bịa anyị n'igwe maka ụlọ nakwa ala ahụ ị chọrọ irepụ maọbụ ndị nke ị chọrọ ịzụpụta n'akara ekwentị a 08068884952 ọzọkwa 08068884952. Swift Sea Properties and Travel Consultancy. Chai! Ụlọ ọrụ nke ị pụrụ ịtụkwasị obi n'oge niile. Nnọọ ka anyị gaa n'ihu n'akụkọ ndị fọdụrụnụ. Site na nke ahụ mere na isi obodo ala anyị Abuja ka anyị na-akụ ugbu a na nke mere na steeti Lagos. Na steeti Lagos ka anyị na-alọghachi ugbu a, otu nwoke lụrụla nwaanyị ka achọtala ozu ya na enyi ya nwaanyị n'ụgbọala SUV ya ka achọtara ozu ha abụọ. Gịnị ka ha nọ na-eme? O ji hama ji bịa kwabere enyi ya nwaanyị na keke ya ebe ahụ ka ọ nọ ma nwụọ pee. Nke a mere nnọọ n'ebe a na-akpọ Star Junction nke dị na Jakande Estate dị n'Isolo ka a chọtara ozu nwa amadi a. Anya hụrụ ihe mere kọrọsị na malite na ụbọchị Satọde ya bụ abalị 30 nke ọnwa Eprel afọ a na ụgbọala SUV ahụ dị nnọọ na-enwu ọkụ na-egosi na o nwere onye nọ n'ime ya, ma ọ na-enwu ọkụ n'abalị ahụ ruokwa n'abalị mbụ nke ọnwa Mee ya bụ Sọnde. A na-ajụsị onye nke agba ekwara n'ụgbọala ya na-enwu ọkụ na-egosi na ọ dịkwa mana ọ na-anyapụ ọ gịnị mere? Oge ahụ ka a bịara werezie tọọchị gbanye ya n'ime ụgbọala gbanye ya gbachie ya ike bịa hụzie nwa amadi ahụ ya bụ Koyejo hụ ya na ọ gba ọtọ n'ime ebe ahụ. Lekwe na enyi ya nwaanyị ọ kpọrọ na onye nke ahụ o yipụchakwa efe ya mana o kputuru peteri tait ya kputuo ya ka ọ ga-abụ na hama jip ga-amata otu ọ ga-esi were ụzọ ahụ banye keke. Ya bụ na ha abụọ na ebe ahụ na-eme ihe ha na-ekwesị ime. Mgbe ahụ ka a bịara kpọọ nwunye ya n'ihi na a bịara matazie ka a ga-esi nweta nwunye kpọọ ya n'ekwentị si lekwe ịma ụdịrị ihe ya si kemgbe abalị bụ Satọde akpọgidere m di m kpọgide ya bụrụ na ekwentị ya niile dị switched off. Ịma na ụfọdụ ụmụ nwoke chere ala ha agbanyụchia ekwentị ha switch off ha switchzie on. Mgbe ahụ ka a gazi ga kpọzi ndị uwe ojii nọ na Ejigbo bụ ndị wụchara ebe ahụ bịa kpọrọzie ozu mmadụ abụọ akpọga ya n'ọba ozu ebe ahụ ka ha nọ. Ọnụ na-ekwuru ndị uwe ojii bụ SP Benjamin Hundeyin kọwara aka dịka nke mere eme ma kọwa na ọ bụ naanị ihe nchọpụta autopsy bụ nyanwa ga-akọwapụta ka mmadụ abụọ sịrị nwụọ. Dịka ahụrụ nwata nwaanyị ahụ oge ahụ kwara ahụ na ọbara si n'ime ya na-arịpụta. Ọ dị egwu nwaanyị ahụla n'odi ya ọ nọ na-akpọ ya n'ekwentị ọ maghị na ọ n'ime SUV. Ịma na ụdịrị ihe awụ baby, can we have a quickie? Let's have a quickie, short one, quickie. Ngwa bend gị isi quickie quickly you enter into hell. Ọ dị mma ịma amaghị mma na-apịa ozu ihe n'obodo nke m ga-awụ eze ya ozu nzuzu ezu apịa ya ihe ozu nke
izuzuola deziere m na nwanyị izuzuola ngwa were ya ozu nwụrụ anwụ izuzugbola na akpati ozu ọ dị m onye ọma cheta na ị pụrụ izibata ozi na WhatsApp maọbụ kpọọ n'ekwentị ya bụrụ na ị chọrọ ka m haziere gị jingle advert bụ kpoo maọbụ ịbụrụ gị onye MC n'oge mmemme gị naanị n'akara ekwentị ndị a 09121590630 maọbụ na 08165349934 n'aha ndị odee niile bụ ndị chịkọtara ma hazie akụkọ ndị a ka mụ bụ Ọsọndụ Chukwuebuka bụ onye tụgharịrị ma gụpụta ya n'asụsụ Igbo na-ekele gị maka isonyere m. O ji ngaji eri chetakwa onye ji aka ka ụgbọgọrọ mịara m ma mịakwara m n'eji Imane ebere meburule m ndị mmadụ kwọmpịtị ebere meburule m ndị mmadụ Imane ọnụ mesuole ndị mmadụ kwọmpịtị